Ụlọọrụ Hero Lager Beer bụ ụlọọrụ kachasị emepụta mmanya na-aba n'anya na Naịjirịa ezitego ozi ekene iji wee gorie elu Obi Ọnịcha bụ Igwe Alfred Achebe na emume Ọfala 2022 ya na ncheta afọ 20 o ji wee rigoro ocheeze. Gere ya bụ akụkọ n'uju. Ya bụ Hero Lager Beer bụ nke amara bụ nke na-agba mbọ n'ịkwado omenala Igbo ma bụrụkwa nke onye ọbụla na-ele anya na ọ kwesịrị ka afụ ebube ya na ya bụ mmemme ịgba ọfala. Dokwo gwara ABS na ya bụ mmemme ọfala onye bụ marketing manager nke Hero Lager Beer Maazị Dubem Oji siri na Hero Lager Beer bụ mmepụta bụ ịgba nke na-akwado omenala Igbo ma lụtụ aka na mmemme dịka ọfala bụ nke na-egosipụta omenala nke Igbo bụ nke ya bụ ụlọọrụ kwesịrị ịbịa. Maazị Oji kelere ndị na-azụfa ahịa maka nkwado ha kemgbe afọ 10 gara aga ma kpee ekpere ka udo nakwa ọganiru na-achị n'ebe Igwe Achebe nakwa obodo Ọnịsha nọ. Na mbụ na ya bụ mmemme ka Hero Lager Beer nyere ọtụtụ onyinye nyegara ndị na-azụfa ahịa bụ ndị bịara ya bụ mmemme. Ọtụtụ ihe ha nyere bụ mmanụ eji esi nri, ji, akpa osikapa, ewu, efe nakwa achịcha indomie. Ndị ahụ litere erere bụ ndị arọpụtara bụ ndị gbara Hero ticket na ya bụ mmemme.